Mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo Nwaokori na-asị gị ife abụ Ugwumba. Mba anyị nyadeba kwakwa nyadeba na adeba Igbo na-achị n'eme onye ọkọ nje emeni mmanwụ eji aga maka ọbịa m n'uche ọbịa m n'ọnụ ọbịakwakwa n'uche ọbịa m n'ọnụ oselose gba n'uche gbo ogori etikwa onye nwa na-akwọ ka njukene. Igbo be anyị na-arụ na-emezi n'ụlọ akwụkwọ ma bụrụ eziokwu ndị nkụzi eme m ife. Igbo onye dunyere nwa ya akwụkwọ marakwa ife a na-akụziri ya akụziri na alụ na-emezi. Mana ikpeazụ ka m nọ wee mara na eziokwu eziokwu na ndị nkụzi amaghị akwụkwọ kpatara m ji ada akwụkwọ dada ọkwa ajọ ife. Igbo na-ejere m akwụkwọ na na nka agụ festi masị na m dara akwụkwọ nkwe n'isi gụọ sekọnd tem were ife nyere m wee nye nna mụrụ m ọ rizọtụ onecha ya anya fibiere nwa ya n'isi mkpọ ya nna m gịnị na-eme ọsọ ụgwọ akwụkwọ ya kwuru n'isi m na ọ nara na nkịta na m adakwakwago ya ọzọ ntibe okokoko wee ruo na atọ tem ṅụọ iyi na mụ na onye nkụzi ji egwu chaji zọjie mbazụ amara aka ka aka ọkwụ ya ka mbọsị mmanya na-egbu egbe na third term onye nkụzi jụọ 1 + 1 ọ bụ gịnị nsị ya na ọ bụ 11. Ndị Igbo azọtakwara nya m ife ka mara mara eziokwu nya m ife sebere anyị okwu. Onye nkụzi na-eche m anya sị na 1 + 1 bụ 2 ndị be anyị soro nne nne iti bọrịbọ mbiko na-eche anyị anya ma na ọma ha akwụkwọ jụọ ya onye nkụzi ịmakwa ka esi agbakọ ego m ruo n'ọgụgụ ego necha m anya m wee sị Igbo be anyị onye sị na m azata ihe asụsụ gịnị mgbakọ ọnya m ife ideri wan jidekwa ọzọ na azụ ọkwa 11 ndị be anyị ka mara mara. Igbo bụ Igbo na ọbịa m n'isi ka m gbadobe kene nya ka onye nkụzi ji necha m anya sị na m amaghị akwụkwọ m nwa nwa eziokwu na m amaghị akwụkwọ m wee tiwe gwawara onye nkụzi akwụkwọ m ma akpọcha ama m akwụkwọ ogirisi mara akwụkwọ ma nke eji nke mmanya mara ehe ori ọkụ katọ mara na ose aja mara akwụkwọ anụnụ ebe mara na ụchakịrị na-eme ọgbọ mgbọ dị ka ọkpọrọ nkụ n'ikpeazụ ama na ọ na-emewara mba anọdụ na mba ise ọ bụrụ mba itoolu. Igbo be anyị nya ka m ji mara akwụkwọ wee machaa. Onye nkụzi mụ na ya wee zekata okwu ọ sị na ada adị kaptịn na-abụ n'otu isi ụgbọ na kama nje na-akụzi ya nwa na-akụzi n'okwu onye ya anaba mbọsị abụ ka nna uwe mana ife niile nwere nsọ nsọ dị na agụmakwụkwọ ịda karịa gbanwee ụlọ akwụkwọ ebidokwa n'isi o ji ewe akwụna kwaghere n'ọzọ nga ndị be anyị ọkwa ife mere eme ngwa gene ntị ife njikwu na akwụna kwaghere ọnọdụ ọzabacha nga na nwatakịrị na-aza Angelina na Lagos o nwee ka o si gbadata ụmụnne ọza Angela o doo ihu na ụdị n'eziokwu ọzara Angel o tinye ọkpa na Abuja ọzara anyị lina mgbe ị kpọrọ ya afọ mara ebe ị nọ wee mara ya marela oya esi wee zaga ọkwa ibe mere eme. Igbo ka mgbadobe n'okwu dị m n'ọnụ ọkwụ ya ka m ji binie ebe mụ na onye nkụzi eje ha nọkọ n'okwu na akwụkwọ nsị ka njebe akwụkwọ n'oko. Igbo na-eje m akwụkwọ n'oko ama nna na-akụziri esi atọwa nwaanyị ime n'ogo alụ na-eme alụ na-eme gwe ndị be anyị mbọsị njere akwụkwọ n'oko onye nkụzi na bọọdụ ode reprodọtrị sistem ọkwa n'igwe ojii nnecha ya anya kwee n'isi ama nne reprodọtrị sistem wee esi atụwa ogoro ime arụ eme mmanwụ n'isi nya ka m jere ka nnaba oyibo mere m ife Igbo ka m na-azụ oyibo emeka m ife enye m mpempe akwụkwọ sọ bụ projekti na elesi atụba ogoro ime reprodọtrị sistem ịbụkwanị ka m na-enwe aṅụrị ka nwa m akwụkwọ nataruo kpọkọọ nne mụrụ ọmụmụ ka ọ kụziere reprodọtrị sistem nne jee n'azụ na oweta mgbe ajara akụ kacha m ahụ jụọ m nwa onye gwara gị na nne na-akụziri nwa ife nwa biko na ndị nkụzi eme alụ jekwubekwa onye nkụzi mgbe anyị Igbo bụ Igbo ka mụ na-akọrọ akụkọ m wee jebebe onye nkụzi aka m na-erube onye nkụzi chi mgbede ejibegbuo nzi anya biko kụziere m ife nwa ka nna na mbata leti na nne ya eti m ife ọsọkwa m chọrọ ịmụta akwụkwọ m ma kwee n'isi ọ sị na ọwụ na nje amụta akwụkwọ na nje echere n'ụtụtụ ka eji agba enwe ọgụrụ eziokwu ma abalị ka eji eri enwe enwe adịrị dịka ụtọ m wee chebe oruo na-acha nderi oruo na-acha nderi mgbe dinta ji agba enwe n'ụra chokwukwo mgbe owuwe ife ubi mgbe ahụ eji egwu ji amị atụrụ mgbe eji eri anụ gbara ji maka ọnwa egbughị uto rie ife kere isi onye nkụzi kụzibere reprodọtrị sistem. Igbo bụ Igbo n'eziokwu ife nwa atọgbuo onwe ya ọtọkata ntọkata Igbo nnecha anya mabụ na reprodọtrị sistem na-atọ aja ụtọ ndị Igbo nụ mabụ na ọ dị ụtọ ka mara mara ọkwụ ya ka m mechara gba onye nkụzi si wepụ ife ndị ọzọ na-agụ n'ụlọ akwụkwọ ka m gụọ reprodọtrị sistem na-arụ onwe m n'ikpeazụ a sị na m gụrụ akwụkwọ wee na chototoho maka ụra kwere izu abụrụgwọ ọnwụ ọ bịara ije ya nwerịrị ụna mbinie ka m naba ebinizie m wee naba ka m na-anara onwe m wee naruo Okweghị izu okweghị ọnwa akpọ m oku na onye nkụzi dị ime mmanwụ ntiri okokoko biko igbo ka njukeneri ụnụ ajụjụ biko ngọngọrọtọ ngọ ọnụ onye a na-akụziri etu esi atụba ogori ime o mechaa wee tụba onye nkụzi ime ọ pasịdịrị ka ọ dara akwụkwọ ka ebinie m ka nnaba m wee bịa akwụkwọ echi ndị nkụzi wee nechaa m anya chụọ m n'ụlọ akwụkwọ na nje anaba na m adaghị iwu ndị nkụzi daa iwu na akwụkwọ tụrụ ogori ime na ọ bụ nsọ ebinie m ka nna ife na-ewe m iwe na ụmụazị mụ na ba jekọrọ akwụkwọ bidoro kọba m ọnụ kpọba m iti gbọrịgbọ na m bịara akwụkwọ mụta ilesha tụrụ ogori ime n'ọkwa nsọ nnara onwe m onye a jụrụ ọ na-ajụ onwe ya ịmakwa ebinie m wee na ọnwa ite naanị wee ruo agwara m ụnụ na mbụ na ọ bụ eziokwu na m ama akwụkwọ mana ama na agbakọ mba nọ na mba ise onye gị mba itoolu ọnwa ite naanị ji ruo n'ike ogori nne nwaanyị mụọ nwa bụrụ diọkpara nkuru diọkpara wee na-abịa nne mụrụ mmanwụ ahụ na-abụ gaa nke atọ ji gaa nke anọ wee ruo ewere bụ okwu ahụ kpọọ ya ka ọ bụrụ ịsabụ ise ọkwa ahụ ise o ruo ka ndị mana jekọrọ akwụkwọ na-anata ụnụmụ ife ba ji wee nata ndị be anyị mpempe akwụkwọ akpọrọ satifiketi ọ bụrụ ajọ ife akwụkwọ dị ka ife eji ekpo nsị nneve anya wee necha ebere emebere mfe mkpọ bụ ụmụ okorobịa mụ na ụnụ jekọrọ akwụkwọ ngụ ọnwa ite naanị kụrụ dị ọkpara nata ụnụ gụọ ahụ ise were mpempe akwụkwọ nata dịka igbo bụ igbo soro kene nza mụ na ndị nwe onye ka wee mara akwụkwọ ka njụ eziokwu na-eyi emeje ka mkpokọba okwu ekpokọba a sị na ọ na-eme nnukwu mmanwụ na ọkarịa na ọgbogori nwaanyị mara ọrụ ọgbara ọkụ eziokwu e kwuru na ike nga m adịghị ire esu onyinye ọkụ ọkwa adịghị ire ha edobere nkịta ọma hụrụ eziokwu mbọchị ndị nwe ntakaba nwe mba ọgụ ọma hụrụ nnene eziokwu eziokwu anọ n'iko ka okenye ji aṅụ mmanya mpịatọba ọzọ onye chiri echi anọ chike gbuo ugo nyajakwa ugonzu na ugo chara acha maka na eziokwu anya bụrụ ugo nyaja ya mma eziokwu na ọ na-abịa m n'isi ewuo m ewuo m uriri ejụọ m agụ ka nkụrụgburuwe onye ya enye m akpata ya eji zara ogori mbara ka njụwa ọ bụrụ mgbe m na-eme mmanwụ mgbe m na-apụ ahụ ime asụrụ ogori nni onye ji agba mmanwụ n'ezi maka na mbọsị nna anwa anwa eti mmanwụ anya na na-agba n'isi mmanwụ ọ nwakwa anwa agba n'ihi mmanwụ ebe onye ive ọma vore dịka ivu na-ekere m anya eziokwu igbo bụ igbo ka kọrọ na akụkọ ịmakwa o nwere mgbe m na-emere onwe m ife nwaanyị ime jere kpụrụ ehuchie wee rerie o ruo mbọchị ime na-eme ya ehuchie ji wabịa n'afa ọkpa m ụgwọ napụrụ dịka itebo ya ajụ n'isi ka nje rie n'afa aka m na-eru n'afa nke m na-eri ji egụọkwuo m agụba nnekọta okwu anya chere ịkọchị nwaanyị jewere onwe m biko igbo be anyị ka njụwa kedu ife mmemme nwaanyị ime ka m mara amara ha ruo eme mmanwụ n'ezi igbo ka mkpokọba okwu dịbe echi nya dịbe echi nya dịba mgbe eji akpụ isi ka akpụwa ọnụ ogbu ọja ndị igbo nwa n'aka ọ dịkwa ike achọghị okwu mmụma ọnụ na-eke na-agbara oye mba mụma ihe bụ n'aka nna ele alụsị agọrọ mbọsị eke were mbọsị afọ wee gbadobe nka nkụ na a na-atụ egwu ọgwọ akụkọ ọfịa udene na-agbara ọsọ na-ekene m anya nwa n'aka ọ dịkwa ike achọghị okwu ndị jiri ikpe atigbu agụ ndị dị ike ọgụ ma na-agbara ọgụ ọsọ kwa ajọ ife n'ebe n'okwu anya ndị ọgbara ọgụ ji nri ewuo m na ikoro aja agụ ewuo m ewuo m okwu ya adịba nya adịba mgbe ya achụ nta ka a chụruo n'isi mbọchị dike nwụrụ ndọchị ya ka ndị bere akwa ka nna bụ ihe eri odogwu n'ezi. Opurobios Igwe Ejenga. Ugwumba.